eke chọrọ ụwa chọọ ụwa mma ekekwa mmadụ tinye n'ụwa mana asị ka ewere ụwa dịka ime ụlọ mmadụ bi ya na otu ihe mmadụ na-eme kwa ụbọchị dị ọ dị nnọọ ka onye bi n'ime ụlọ ọ na-emechi ifo ọ ga were azịza zaa ka ure nọ n'ezi zabata n'ime ụlọ ya ụfọdụ n'ime unu ga-ajụ m kedu ihe m na-ekwu ụwa anọ onye ọbụla na-agba mbọ nke ya onye ọbụla na-eme ihe ọ na-eme mana mmadụ ga-echikwa ebe ochi tinyewa anya na ihe mmadụ na-eme oge ụfọdụ m chewe ihe a chegide ya ma ihe m ga-akpọ ya ile anya gị hụ na ị na-akọ ugbo m na-agba nta ibi hapụzi ọrụ ugbo gị tinyewa anya na nta m na-agba ebe ihe doro gị anya bụ ọrụ ugbo kedu ihe ị ga-etinyeziri onye na-agba nta anya iwepụ ndụ ya ị ga-agbanwu nta ọ na-agba abịa m lee ihe a bịa nkwa na ọ bụ mmadụ bụ nsogbu mmadụ ọkwa mmadụ ka a na-aya tawa n'ezi mama dị n'uju